Ụtụtụ ọma ụmụ aja ana Igbo. Ụtụtụ ọma nụ ụmụ Igbo ibe m, ndị ichie, ndị nze na ọzọ, ụmụada na ụmụ ọkpụ nke onye chiri ya zere. Tata bụ afọ, tata bụ maka ọdịnala ka ọ na-ekwu okwu ya. Ka afịa afọ niile na-azụ n'aja ana Igbo tata, ka ọ zụtara anyị ndụ, zụtara anyị arụ ike, zụtara anyị ogologo ndụ na arụ ike, ihe akụ na ihe enwe enwe. Anyanwụ awakwanụ, maka na a sị na ikuku vụgharịa ọdụ igu n'ụwa mara na chi ehu. Mụ were na-akpọ Okechi obodo Akuga ahụ agbara nwaanyị afọ mụrụ ọfọ egbu nwunye ajọ ọhịa ọgbankwụ. Ekenekwa m chi m n'ụtụtụ anọ. Ekene m nne osimiri eze nwaanyị mmiri kpọrọ m ọrụ. Na-ekenekwa ụmụ Igbo ibe m, chi afọ efuona. Mụ wee sị ka m were ohere a wee kụziere unu ndị Igbo ibe m, ma ndị nọgasị mba ofesi ma ndị amụrụ n'ala Igbo, maka na ọtụtụ n'ime anyị mmasị na anyị nwegasịrị sometimes ọ nwegasịrị ọtụtụ ihe anyị nwere mana ha amagasịrị ihe ọ na-arụ. O wee wepụta ohere a wee na-akụzi na ọ ka e wee na-azọ ụmụ Igbo ibe m ndụ. Nke m ji wee pụta tata wee bụrụ ede na ahịrịa nkwụ, na ya ka m ji ya n'aka. Ahịrịa nkwụ ya na ede, nke a wee ahịrịa nkwụ, nke a wee ede. Wee sị na m eji tata bụ afọ were kụziere unu ihe ya nwa bụ ihe na-arụ. Ka m bido n'ede. Ede bụ akụmakụ anyị na-akụ n'ubi anyị. Ọ na-abụ akụọ ya ofu, ọ baa n'ọhịa, ọ chịrị ụmụ pụta. Ihe ọ pụtara bụ akụọ ya ofu, ọ gbagasịa ala, kwọgasịcha nwa n'azụ wee pụta. Eji ya esi ofe. A na-esi ya ede Igbo. Ịchọ ịgwọ ya agwọ, ịchọ irie ya na mmanụ. Onweghị ụdị ịchọrọ isi ji eri ede, ejikwa ya ebi achịcha. Ya nwa wee ede, ọ bụrụ sọsọ naanị nri ka ọ na-arụ. Ede anụnwa o nwere ike. Ede dị very powerful, spiritually powerful. Ede na-achụ attack. Ihe m ji eme isi tụ bekee, ihe m ji etinyetụ bekee bụ maka ụfọdụ n'ime anyị anaghị alụ ọkpụtọrọkpụ Igbo, mana abụ m nwa Igbo. Ahụrụ m asụsụ be nna m n'anya. Ede na-achụ ọtụtụ ihe. Ede na-achụ Amosu. Ede anyị fụrụ, ọ na-achụ ndị Amosu ọfụma. Ka ọ ga-ahụ, ọ bụrụ sọsọ iri n'ọnụ ka a na-eri ya. Ọtụtụ n'ime anyị mara na ede na-achụ Amosu. Ị ga-eweta ede. Ọ bụrụ na ị na-erite ede ọfụma, o nwere ndị na-adịghị esi ofe ede. Ya eme ha eweta ọgbọnọ, weta mmiri, tii ibe a na-anọ ha na-eri ya. Mba, o nwere ihe mere ede ji wee kara. Ede anyị fụrụ na-achụ Amosu. Ọ bịa na-adị mma n'afọ ọgwụ afọ. Ị na-anya dịka mbọsị eji ede eme anịga. Ị na-anya mbọsị ị ga-erichacha ya nwa anịga, so because ede akwọrọ akwọ ka eji mee ya. Ịfụ na afọ gị ga-ekpochacha ọfụma. Ezigbo ọgwụ ka ọ. Denu ịchọ maka ndị chọrọ iji ya chụọ Amosu, iweta ya nwa wee ede, idobesịa ya. O nwere ndị na-edobe ya n'ime rum ha, nwee ndị na-edobe ya n'isi windo maka ndị na-akọmplen ihe Amosu. Ịpụta na mbara be gị, ịwụsacha ya na your compound. Dịsa ede ịwụsacha ya na your compound. Ị na-akọnzume ede ọfụma, na-erite n'ofe ede ọfụma. Ọ bụrụ mgbe unu na-eye stew, na-eri ofe ede ọfụma, ịfụ na Amosu ya na-agbara be gị ọsọ. O nwedịghị ebe o si ya abata. Ọ chọọ ịbata na compound, ede juru na compound. Ọ chọọ ịbata na room, ọ dị ya, mana isi windo gị fa isi ede ebe ahụ. Itinyekwa ya n'okpuru pilo gị wee na-arahụ ụra dịka these tiny ones. Nke a bụ nke a na-etinyesi na pilo were arara ụra, ma idowecha ya n'akụkụ bed gị were arara ụra. Ihe ede a bụ ezigbo ọgwụ.
ọ na-akpa ike ede ọ na-akpa ike ya. ụmụ Igbo ibe m, unu ga na-erite ede ọfụma maka ndị na-akọmplen na amoosu na-eme ha, amoosu a na-emekwa ha. na ede ihe eji achụ amoosu ọhara kasị si ebe a gawa Kotonu, obere ihe baa n'ubi gị weta ya, ọ na-achụ ya. ọzọ dịka ibe ya wagharị ya nkwụ. ọtụtụ n'ime anyị nwegasịchara ihe a afọ ya sị gịnị bụ nọnsensị ya. ụfọdụ n'ime anyị bịa ya paakị ya anyị achịkọta ya kwahuo ya, anyị amaghị ihe ọ na-arụ. ihe a bụ ezigbote ọgwụ eji ya arụ ọrụ. ihe a na-achụ ndị amoosu. ịkpakọtacha ya chịkọta ya n'ime kọmpaụndụ gị, emunye ya ọkụ. a na-ekwukwasị okwu na ya maka na a sị na ike dị n'okwu ọnụ. ịkpakọtachacha ya ọnụ, ga-ewere ya kwuo okwu, ikwusachakwa okwu na ihe ị chọrọ iji ya wee mee, wee wụsa ya n'aja ana, maka na aja ana ahụ ịwụsa ya eme o ji ya dị ire. i were ụnọkụ na nkụ, weta ụnọkụ na nkụ, ịkpọ ya n'etiti ya, ọ nazie afọ uzu na-akwụ anwụrụ. anwụrụ ahụ ọ na-akwụ dị very powerful. onweta amoosu ọwụna that particular time, o gbuo ya. ejikwa ihe a were ajụcha, iji ya jụcha onwe gị, itichacha onwe gị, eji ya eticha arụ wee bawa ebe dị agha maka mgbochi. ihe a na-abụ ha siri ike, ezigbo ike. o nwere ọtụtụ n'ime anyị na-amarụ. onwe ndị gaa n'ebe m kwuru ọsị, are you serious? na adịshọn ihe a nwa kwuru eziokwu, mana eziokwu ụmụnne m, eziokwu. ahịrịa nkwụ na-achụ amoosu, ede na-achụ amoosu. iwekọta nke a ga-ekwukwasị okwu na ya, mụnye ya ọkụ. anwụrụ ya na-ana n'elu, ọ na-emerụ ndị amoosu ahụ. ha anaghị ekwe abịakọta ebe a na-eme ụdị ihe ahụ. ya ka nsị ka m bịa kụziere unu n'ụtụtụ anụ. ọkwa na o nwere onye nwere ajụọ ya ajụ na kọmentị ya under this video. ka ahịa tata dị n'aja ala Igbo ka ọ zụtara anyị ihe ọma, ọ ga-azụtara anyị ndụ. afọ tata, afọ udo na nka n'azụ, afọ ufuma n'azụ, afọ nnobi n'azụ, afọ akawa nna atọ n'azụ, afọ niile dịgasị n'aja ala Igbo n'azụ gasị taa. ndụ mmiri, ndụ azụ, mmiri atana ma azụ anwụ na, ndụ nwata, ndụ okenye, ndụ nwoke, ndụ nwaanyị. asị ọkọ ọkpa na-akwachi ya ma ha na-egwu. ekenekwa m ụnụ, ka emesịa.